Igbo mma ndewonu. Aka nwụkwa nwanne m nwoke Maazị Ihaichukwu Anyanwụ. Ebe n'ugolungwu na obi ndị Igbo, ebe eji agbasa ozi obi ndị Igbo, obi Igbo niile ya obi Igbo nke nwa bekee akpọ TV. Ekelele m nnụ taa, achị m taa garịrị nụ mma. Ụbọchị taa ga-enye nnụ o ji bịa. Ma ekele nwoke, ma ekele nwaanyị, ma ekelekwa nnụ si ọ garịrị nụ mma na Eke, ọ garịrị nụ mma na Orie, ọ garịkwara nụ mma na Afọ, dịkwara nụ mma na Nkwọ. Ma ekwukwachi ka onye echiri ya zere. Ashimi ndụ mmiri ndụ azụ, ashimi mmiri ala azụ anwa. Maka anyị si nwa mmadụ emegbula nwa mmụọ, nwa mmụọ emegbula nwa mmadụ, ya bụ onye biri n'ibe ya biri. Ya bụ ka mara ma adagba dibịa, ma dibịa makwa na ma ahụ ụkọ n'ọkụ. Anyị kwuru shegbe ebere, shikwa ugo ebere. Ka mama na-akwụga ka m shike shi ibe ebela shi kwukwa ya kparuo maka ala ichi ya ọgwụ. Ya bụ ya riri nwoke mma riri nwaanyị mma. Achị m ọtụ nwa ọkụkọ nwada, nwa ọkụkọ nwekwara nwa nwe ọsọ. Onye chemana nnurugbu ahụ ga-akpọ ya ahụ. Achị m onye chi ihe nnume ga-aga enwe isi, ha ọma ụla nnume ga-aga enwe isi. Chi wee isi onye ahụ eti ka onwe isi. Onye chi isi nnọrọ ime ji tụ aja, ewerekwa isi ka ya ji tụ aja. Achị m ya gajiela nwoke, ya gajiela nwaanyị. Taa anyị baba ikpule usoro ndị Igbo eji ahazi onwe m. Maka enwere ihe eji ekwu ya ụka si Igbo enwe eze. Enwere ihe Igbo enwe eze, enwere ha ọfara chi ndị Igbo ejilachila nwa chi, ejilachila onye Igbo achị. Ha eji edu ndị Igbo wuo otutu, ha eji akpụchila nwa aka iji nwa ụzọ. Ejilachila onye Igbo achị, onye Igbo awụ atụrụ, onye Igbo awụkwanụ nna m achị, onye Igbo awụ ọkụkọ, onye Igbo mmanụ. Mere na gacha mba niile n'elu ụwa, ndụ ndị Igbo dị iche. Ọwụ n'ala Igbo ka ị ga-amachi enweghị he onye agachi onye he bekee ji akpọ subject. Ha Igbo niile wụ ụmụ aja ala, ụmụ dị ala, ndị nwe obodo, ndị obodo. Mere na onye bịara abịa n'obodo enwere kpa oji anụ. Kama onye ọbụla nwe onye Igbo n'ala Igbo mishi ebe ke nnu ji ebe ọzọ ọkụ ime ala Igbo ahụ, ịwụ nwa afọ Igbo, ịwụ nwa aja ala. Kama na be n'ime obodo n'obodo enwere ndị chi obodo nwoji obodo ọzọ je biri ashi ndị bịara abịa. Ọwụkwacha ụhụ ndị Igbo ahụ ndị Igbo. So nwa afọ Igbo ọwụla wụ nwa aja ala, wụ nwa afọ. Enweghị onye achọ onye keke ibe ya mma. Ihe gbasara eze wọyọrọ ọhụrụ, ihe gbasara eze kwa na Igbo bidoro ọhụrụ. Ọgwụ na-akpa eze, ihe gbasara eze eji bido. Kama tupu anyị akọkpe eze eji bido, anyị ga-ebu ụzọ kọọ usoro ọchịchị ndị Igbo, usoro Igbo jiri hazie onwe nwu. Ebe n'ala Igbo, maka Igbo ji epu ụzọ tupu agụ obodo, eji epu ụzọ gụọ ezinụlọ. Ka ihe wụ ezinụlọ, ezinụlọ wụ nwoke, nwaanyị ya, ọwụ ndị ụmụ ya, ụmụ nwaanyị ndị ọlụlụ. O nwere ike wuru nwoke lụrụ otu, wa abụọ, ọwa atọ ka ọlụlụ. Na ụmụ nwa mụrụ ya wụ ezinụlọ. Ya wụ ihe nọ na mbara eji ya na ihe nnukwu imilọ ya, ya wụ ezinụlọ ya. Ọwụ ya wụ ihe wụ ezinụlọ. Agụcha na ezinụlọ agụ n'ụmụnna, maka ezinụlọ ọbụla nwere ụmụnna ọ nọ ime ya. Ụmụnna wụ kpanna ha jiri ezinụlọ ndị ahụ niile, kpanna ha jiri. Nwere ike ọwụghị otu, maka acha agụchana nna agụma na nne. Agụ kpanna jiri agụ kpanna jiri ozugbo nwe niile. Kpanwo ji shi wuru otu nna, agụ ọnwụ kpanwo ji nụrụ ụmụnna ha. Ọwụ ị na-acha njikọ mmadụ gbagasha ya wụ onye Igbo, ga-ajụ ya shi owe onye ole ya kwuo ebe oshi gị. Ịjụ ebe ahụ ọcha oshi, a ga-ajụ ya shi ele ndị wụ ụmụnna ya. Maka onye Igbo ọwụla enweghị ụmụnna awụghị onye Igbo.
ya ujuka mmanụ onye ahụ onye Igbo aga afụ ba do washa ya onye Igbo maka ị ga-ekwulile ụmụnna gị ọ na ụmụnna gị ga-ekwu ma ihe isi abụrụ ọfụ ọ isi abụrụ ọfụ gị kpochi iwe onye ụmụnna a ga-ajụ gị shi ele nga awụ ohe nnu ele nga awụ ohe nnu ele nga awụ mgbara nnu ele nga isi ele ikwu ishifu ime ụmụnna ga-akpụ aka ọ na-awụ ndị ohe ahụ ga-achị anyị amara na nna ya anyị amara na nne ya onwe ya ewughị onye Igbo agụcha na ezinụlọ na ohe n'ikwu agụọ ụmụnna maka emecha ihe n'ezinụlọ eburu ya bụpụta na ụmụnna ọzọ agụcha ụmụnna ka a ga-eshi parazie ihe fụa n'obodo achị ihe ewu obodo ke anafụ obodo ụmụnna ga-pa ha ahụ n'obodo ekwucha akpa eji nụrụ ụmụnna anaba azụ obodo anyị shi obodo fụa ihe obodo anyị shi ihe obodo anyị shi ihe obodo anyị shi ihe obodo anyị shi maka obodo ji agụ ndị n'ụmụnna na ụmụnna mekwa na-abịakwa n'usoro ọchịchị abịa na ezinụlọ ọwụ nna nwe ụlọ nwoke nwe ụlọ bụ onye isi nwaanyị ya esoma maka di ya dị ndụ nwaanyị soga di ya kama achị di ya nwụ maka eji achị mvụ isi zee mvụ anana ya wụrụ ya ma ọrọpara ya wụrụ ọpara ya ga-anụchi anya nna ya na Igbo jiri mee ya maka enwere ihe nwoke eme nwere ihe nwaanyị eme nwoke nwe ezinụlọ bụ onye isi nwaanyị ya esoma ya nwụkwa nwaanyị aka nwụkwara ọnọdụ ya kama ihe mere enwere ebe ọ ga-eri ya wụrụ ọpara ya ga-anụchi anya nna ya ha nakwa echekwa maka nwoke awụ onye n'obi ya awụ onye nwe obi ma akwanụchi nwaanyị bịara ije dị ọ bịara inyere nwoke aka mekwa nna o ji wụrụ chi nwaanyị nwere ugwu na nkwụ ihe eji enye ya ọwụ ije dị ka ọ bịara ọ bịakwa ndị ije ga-ala ala kama ọlịla ya wụkpa ya onye ọ bịara ka ya ji kpebie kama anya mara chi Igbo ji dome nwaanyị ejila alala ha ekwekwuga wọlịla nwaanyị achị eme kpa nwaanyị jiri nwụ ọ enwe kpa oji kacha nka zụcha ụmụ ya ụmụ zụọ ya nụga n'ujuo chila agbọrọ ya ejemaha ebe nna ya kama akpa o jiri ugbo eji mana eme na ụmụ nwaanyị eje ebe nna nwa akpalala ndị ụmụnna ya ewu ya wụrụchi ọla akpa ụkpala na hajimaghị maka ha ọ bịara ababa inyere nwoke aka ya ahụ ịnwe ezinụlọ ịmụ ụmụ ịmụba kama arịa akpa m chekwuga nwoke wu onye isi ya nwekwana onye ga-ewere mkpa ihe ya ezinụlọ ya kpebiri were ya jema na ọgbakọ ụmụnna maka ọkpa Igbo jiri ha ihe ya dọgbakọ ụmụnna ya ekwochilekwa he anyị kpebiri nga anyị he mụ na ezinụlọ m kpebiri ekpe anyị jiri hụ ihe ekpe anyị jiri hụ ihe ya menwere ụka obodo kpuga ya menwere ihe obodo kpulega ya na ezinụlọ ya ulela kenwu lekwa ihe kenwu chere lekwa ọnwụ ji ule anyị ekwuo ya ụmụnna ụmụnna ekwu ya mịọ n'okwu ahụ kpebie ya ụmụnna na-ajie mmadụ abụọ maka enwe na ndị ahụ ahụ ọnwụ ndị ọha ekwela m ya mbụ ọhawu ndị nuchiri anya ọha na eze na ụmụnna mmadụ abụọ ndị ahụ ọnwụ ndị ọhawu ndị nuchiri anya ọha bụ eze ụmụnna ahụ akpọnwụ ndị ọha chi ndị ọha jemanụ were na ochike anyị jiri ihe ekpe anyị jiri kpebie ya ụmụnna wejere na ya ọgbakọ obodo maka ndị ọhachi ụmụnna agakwa ahụkwa ndị ọhachi ụmụnna ndị ọzọ ma abịa ọgbakọ obodo nwe na agbakọ amị ọnụ okwu ahụ kwuo ya kwubie ya kpebie ya obodo anakwuo okpe eji eme ihe ahụ ya menwere ha ga-eme ọkpa nwa jiri chọchi ahụ jiri ya menwere ha iwu achọrọ idoma onye nwere ha chọga ịhachi
ya uche obodo kwubiela ya wele ndị kwuru ya ndị ọha ya ndị n'ishi na anya ọha igwe mmanụ ndị n'ishi anya ọha ụmụnna wuzi ndị ọha ahụ bịa ọgbakọ obodo ebe ndị ọha niile ga-ezukọ kwuo ya kpebie ya. E kwara n'obodo ndị eji akpọ ya ndị okenye kama ihe mere eji akpọ nwu ndị ọha wee nwu n'ishi anya ndị ọha ya kpam ji gwa nụ asụsụ ọma n'anya ọnụ ọha na eze kama ọwa asụsụ ọjọọ ọwa ọha bụ eze ya wụ isiokwu ọwụ na ọha enwe eze aha ọha bụ eze ọha Igbo eji asụbu nana ọkwanụ ndị ọha ga-ekwuzichi ekpe a na-akpebiri ihe ekpe a ya wụrụ ha ga-eme mmụọ achịkpọm eze mmụọ achụmeze mmụọ chi ele ihe o chere ya gwa ala okwu maka enwere ndị nwe obodo ọwụ naanị ndị bi obodo nwe obodo enwekwara ndị nwe obodo na mmụọ enwere ihe eji hime obodo enwere nga obodo ahụ si bido enwere onye bidoro obodo ahụ ha kpọkwanụ ndị ahụ wu ndị iche eze mmụọ na onye ga-akpali ya ndị iche jụọkwanụ nwoke ewuche obi nwoke eleghị nwa o chere kacha ma onye himere obodo ya ma ọwụ obodo aha ha kpọgo obodo ahụ o nwere ike onye himere nwaanyị ọ nwoke ya nna mụrụ ozugbo nwo niile ọwụ nne mụrụ ozugbo nwo niile eze mmụọ ga-ajụ mmụọ si eleghị nnu chere ga-eme ala lekwa ha ụmụnnụ chọrọ nwoke nwekwe nwo jiri hụ ya na Igbo ejiri ememara ha ọla hapụ mmụọ maka ha ọla Igbo mega ọwa na-eme ya na mmụọ na-eme ya na mmadụ. Eze mmụọ ga-ajụ ajụjụ na mmụọ eze mmụọ ahụ jụ ajụjụ na mmụọ ma akwa na mbụ a na-akpọ ya eze mmụọ kama ọwụ ihe gbaraba gbanwoma kpochi agbanwoga a na-agbanwekwa n'aha na-agbanwe onwe ha ụfọdụ ndị ekwuga kama ha ahụ ha ga-akọ aka anyị ga-akọ echi ọzọ. Eze mmụọ onye ga-ajụ ajụjụ ihe mụ na asara ya agwazie m o nwere ike nwochi ndị obodo ji ihu mewa ihe nwo mega nwekwana ike nwochi obodo mba ihe nnu mega ojihu ọwụkpa ka anyị jiri chọchi nnu mee ha nwa kpuji aka gwa ndị obodo kpanwo jiri chọchi obodo ji mee ihe ndị ahụ nwo ga-eme obodo na-amụrụkwanụ ka ahụ nwokwu bidokwa mmekwa akpa ha eji kpechi mee kama enwere kpa ọchịchị ji nụrụ enwere ihe ruru onye a na-abịakwanụ ihe gbasara eji achị obodo chọgị ime ihe obodo na obodo chọgị ime ihe onye a ga-eji oji enwere ha kpọ ọnụ n'obi dibịa ohe wu ikwu nga isi fụa ohe nga ahụ ohe niile enwere diọkpara onye wu ọnụ n'obi diọkpara wu onye ji anụchi anya nna ya ma nna ya nwere ya gbapchikwuo na mbụ achị nna mụrụ ụmụ ya niile alụcha na nwaanyị nwa ezinụlọ kenwu kama kpọga nwụ otu ohe ya wụ otu mkpu otu ikwu enwere onye wu diọkpara ikwu ahụ ya wụ onye wu ọnụ n'obi dị abịakwanụ n'ụmụnna enwere ohe wu onye nke enwu ha ahụ wụ ya ụdị ọkpara ọwụ ha ahụ ka ọnụnọbi ejechi afọ ha kọọla akwụkwọ n'ọpara ha ahụ wụkwa ya wu ọnọnobi na ụmụnna gaa bịakwanụ n'obodo enwere ehu eji akpọ ohu ukwu ahụ wụ ohe ọnụnobi kwa obodo ahụ si afọ ha ga-echefu ha kọọla awụ ọpara sonu na abụrụpara ahụ ya wụ ọnọnobi ndị ewu ndị nwa ndị ọha eji akwụghachi ọchịchị elekikpe obodo ahazi obodo kama kemgbe nwa bekee bịara ya bido laluma ihe n'obodo keme obodo niile ka o kere ya were ha kpọ warrant chief nye mmụọ chi ana ndị warrant chief ka esi nwee bido ihe gbasara eze igwe na ihe ndị ọzọ dị iche iche chiachigazi obodo ndị hụrụ ụzọ aga igwe taa ndị hụrụ ụzọ aga eze taa ebidoro warrant chief
nwa bekee nyere m ọchịchị o soghị n'usoro ndị Igbo enweghị ntọala nụ mmụọ enweghị ntọala nụ na mmadụ kama asị ha ọjọọ bụ afọ wuo omenala ọ gbakwa n'afọ ala Igbo Igbo anabata na ya wuo omenala Igbo anabịa na-akọrọ gị akụkọ eze ebe mbụ enweghị erịa eze maka Igbo bụ ndị kpakọrọ onwe nwe ọnụ ma achọ onye ọwụla wu nwoke Igbo ọwụla wu chi onwe ya nwoke Igbo ọwụla ndụ ya na ya aka mere onye Igbo eji azụwa ahịa onye Igbo eji agbawo mbọ Igbo ejila agbala odibo onye Igbo ji agba mbọ onye ọbụla ị hụrụ ya na mmanụ ụnụ onye mụga ahịa onye mụga ọrụ onye mụga ọrụ aka onye ga-anụ ma o torukwa na ego anwoke ma ọnụ yie ma hụsha ụmụ ana eduo ya ahịa ya eji eru maka ya ma ya eji ememakwanụ uke ya wụọkwanụ nwekwa ndị ọzọ gakwa mụkwa aka ya maka ejiachi onye mụrụ ya mụ ibe ya mma ahụ ụmụga ahịa ọ ka nwa ọhịa mere ndị eji eji ahịa ndị eji edufuchi nwa oji mụọ ahịa ji awụ ụmụaka maka mmụọ tụlafụ ahịa eji nwoke eme ọmụ anaghị ahụ ya n'afọ akwana ya hazie onwe ya kwajima ndụ ya kwajima onwe ya kwado onwe ya ka ịlụ hajime ndụ ya kpọ ga-esi bidokwanụ hajime ezinụlọ ka ya mere na nwa afọ Igbo tupu ya lụọ nwaanyị ọnụ ụlọ o mechara ihe niile ọ ga-eme ọ ma ha ugwu dịgba nwechara ike lụcha nwaanyị nụcha ọdụ tupu ya arụmụlọ maka anyị na-asogawo usoro nwa bekee achọghị ego nwa bekee ndụ anyị eji ebi mbụ rị mma ọhịa mere na ị ga-ahụ nwokorobịa Igbo ya lụọ nwaanyị abụọ atọ ya lụọ nwaanyị ya adị mgbe ọ gbara afọ 21 afọ ọgụ ya lụọ nwaanyị kembụ mgbe ọ gbara afọ 30 ka aha mụchaa n'ụmụ o kwesịrị ịmụ ego nakwa na-abịa ihe ubi a na-amụba ya na-enweghị ma ọ gbara afọ 30 ya alụọla ka abụọ iji nye na ka ọzọ ha aka maka ha eji akpọ nwaanyị wụ maka inye aka ya ahụkwa nwa kwadokwa o nwere ike mgbe ọ gbara afọ 40 ya 40 years ọ lụọla ka atọ ijikwa nye n'aka abụọ aka ma ahụkwanụ o mechaa na ọ ga-ema ndụ kama gị laa nwa nwoke Igbo gaa ahụchi nwoke Igbo ji anụcha afọ 40 40 years ọlụbedo otu okwumabedo okwu ịlụ nwaanyị maka ọkpa abụ ego ji alụ nwaanyị enwecha ndị eruchara afọ 50 ya ka ebika kpọ 50 years alụbeghị ọwụchacha ọhụ ịlụ ha nụchibela mụ ya maka ndụ mere anyị ji elekpa awụ ndụ nwa bekee ịba lekpa ndị nna nna anyị hụ jiri hazie ọchịchị ọwụ Igbo ma onwe ya gaa bịakwanụ n'obodo gaa hụchi ọwụ naanị ndị eji achị obodo enwere ha eji akpọ ndị ọgbọ ndị ụfọdụ ji akpọ ya ndị ebiri ugbu ha anyị na ji mara ya wụ asụsụ nwa bekee ịkpọga ọgbọ na ebiri na ndị mara agawa Igbo ya ahụkwa chịbọrọ ya age grade enwere ndị akpọ ndị ọgbọ ndị ebiri iwu ndị eji eme ka Igbo nwee ike ahịa emereni oge o jiri mee agachi gị ma a mụrụ ndị ka ha emere ma onye rikpa alụlụ dị ka ha emere ma onye rikpa alụlụ nwaanyị ka ha emere ma ndị etogo okorobịa ka ha rikpa mere ọnwụ nwoke eji agụ ụbọchị ọnwụ nwoke eji awa oge mgbe ha mere na mgbe ha emeghụ ọkwa nwewu ndị eji ahazi obodo anwụ eji aza eji anwụ eji egbu eji anwụ eji emeji eji oshi ebiri ka ọgbọ ka ọwụ enwere ọgbọ ndị ọrụ mmọnwụ iji emeji ụzọ mmiri ya ndị nwere mmiri na obodo ha nwere ndị ọgbọ ọrụ mmọnwụ imeji ụzọ eji aba obodo nwụ na iche ụzọ eji obodo nwe eji obodo ọzọ ha na-eme ọnwa ka ọnwa a na-enweghị oge echi tarịkpa a ga-eme ihe a ga-eji eme ihe onye ọla afọ a enwekwa na ọgbọ ndị ọrụ mmọnwụ iji eze ahịa kachama ndị ke nwaanyị ụmụada ọrụ mmọnwụ iji eze ahịa zachaa ahịa ebe ahụ obodo eji agbakọ maka ebe ọla obodo nwere ahịa wee ebe obodo eji agbakọ ahịa obodo ji a na ebe obodo eji agbakọ ọkwa n'ebe ihu ala obodo ahụ eji anụkarị maka ahịa ọwụla Igbo eji azụ ọwa ahịa Igbo eji azụ na mmadụ azụ na mmụọ maka asị azụ oke mmadụ azụ oke mmụọ
ebe ole nwere ahịa eji enwe agbara anụ ya eji enwe ihe agbara anụ ya ọkwụ mmadụ ndị eji aza ya mechie ya arị mma ya na-edozi obodo ọwụ nwa bekee kụziri anyị ikpe eji akpazi obodo Igbo hazichara ha enwe hazi elekwanụ ka ewe ọrụ ndị ndomu wu ndị eji eme udo anụrụ ndị ndom alụ ndị eji eme udo anụrụ nwoke nwe nkwara ọgbakọ kemgbe ụmụ nwaanyị na-alụ obodo ahụ nwere ebe nwe eji agbakọ ahazi ihe ekwukwa nwoke ji nụrụ udo maka ihe Igbo arawo obodo ka onye ọbụla nwere ihe ọ ga-eme nwaanyị alụ ndị ndom nwere ihe nwoke ga-eme ndị mkpọrọ ụmụada obodo ahụ alụkwanụ mba ọzọ nwekwara ihe nwa ejikwa ayọkwa meekwa n'obodo ọkpa ejiri hazicha ihe ndị niile onye ọbụla nwere ihe o ji eme maka enwe eji eme na mmadụ maka eji eme na mmụọ ndị nwoke nụrụ na ọgbakọ onwe ndị nwaanyị anụrụ n'ọgbakọ onwe ihe niile megacha akpa obodo ga-ejiri mma kpa ụmụ nwoke ga-eji bụ uru pa ga-eji gaa n'ihu ya bụ ọchịchị ndị Igbo bụ ọchịchị doro anya kama nke mma nwa bekee bịara ihe niile ala lụcha onye Igbo amụmahụ ma o ji ihu ma o ji azụ a na-akọzi akụkọ niile yarị akụkọ ife akụkọ ga-enweghị ngụ Igbo amụmahụ ke ihe kwesịrị ime amanụ ọha kwesịrị ime nwoke ọha kwesịrị ime nwaanyị onye Igbo ihe niile agbanwoju onye Igbo anya maka anyị na-asoga usoro nwa bekee nwaanyị na di amamacha ya na di nwoke torukwa n'oge amụkwanụ kpo ji akwa ile onwe ya ugwu na mmadụ onye ọla na-eme eri gị na ahụkwana ụmụaka emume ahụ sọfụrụ nwa asọfụmara nne ọsọfụma nna ya wụ arụ mere Igbo ya wụ maka ndụ nwa bekee aba n'anya ime kacha maka ụka na ke bekee kpọrọ akwụkwọ ihe ndị ewuhe so lalụ Igbo wugharịa ndụ ndị Igbo mezie onye Igbo amụmahụ kwesịrị ime gị bịa n'obodo anyị taa wala Igbo ị ga-ahụcha ọ naanị anyị wu ndị Igbo n'obodo Naijiria niile ọwụ naanị anyị wu ndị Igbo iwu ndị eji akpa agwa enweghị nsọfụrụ nye okenye ka ihe mere ndị Igbo eji akpa agwa maka anyị bịara lee ndụ anyị ọwụ na Igbo na omenala anyị na anya na-asọfụrụ okenye enwere ka Igbo ji hazi omume mee nwaanyị amachi enweghị onye wuchi gị kama Igbo ji asọfụrụ okenye kama ụmụ Igbo ka ugbu Igbo ji asọfụrụ okenye maka onye ọla ma onye nwe ọgbọ ya onye ọla ma ebiri ya onye ọla ma kpakpụrụ m ọnwụ onye ọla ma ndị onye kpọrọ ya njika ndị Igbo ya asị gị onye ama onye kpọrọ ya etobe onye ọla ma onye kpọrọ ya mere na eji akwụ onye ọla kpọrọ ga-akpọ ikwesịrị ekwela ya okwu onwe onye ga akpụ na-akpọ ụrị akpọ gị sị gị onye gaghị akwa kpọgoro ịma ndị ebiri gị ịma ndị ọgbọ gị maka nwa eji eso okenye ga-eso okenye n'ọnọdụ ojiji osogo okenye ịmụ ahị aka okenye ọwụhụ osogo okenye sha ya na okenye kwaga ngụ mere eji gba gị sị gị nwa akpọfụ aka ya okenye erikọrị ọwụ ya na okenye akpawa ụrị ya na okenye erikọrị ihe awụ ụrị ahụ ga-akpawụ kwamgbe ọwụghị okenye gị ọla ya na okenye nọ ọwụ ya nụ ka ya ebe ndị okenye na o nwere ike na-anụ naanị onyere na mmụ maka ya nwa na nwoke ya kpakọkwara uche ọnụ o ji eche uche ka okenye nakwa na-akpa agwa ka okenye onye mere ndị okenye ji nabata ya kama ọwụ na ya na mmụọ ga-anụ mma na mmụọ ọla ejisi gị nwa kpọfụ aka ya wụ aka ya hụrụ ụcha o nwere ike mee aka nga okenye rigara eri maka aka ya rụcha maka eji mara nwa awụ onye ji apịta aka ebigharị aka aja abiere aka ala ha wụ ka wụrụkwa ilulu eji akọwagala gị si nwa okorobịa Igbo ọbụla kwesịrị ịkpakọ onwe ya ọnụ gị lee anya ugbo ị ga-ahụcha ụmụ okorobịa Igbo ọtụtụ n'ime anyị awa abịa onwe anyị ụwa ka gbanwojuru anyị anya ihe niile ka mere anyị gbaa anyị rarị anya ma ebe anyị ji anya ma ebe anyị yọga maka enweghị onye ga anyị ntụziaka kama Igbo jiri hazie usoro ọchịchị iwu gị na-ele usoro ọchịchị gaa ma ahụ oge ya ruru o ji awụ mbụ ụmụ okorobịa alụma nwaanyị
ya urushi ozugbo ndị n'ọgbọ ahụ ndị na-ebiri ahụ ga-alụcha nwaanyị otu mma maka gị masị gị ndị ọgbọ ga-alụkwala jikwa je elu okeke kama ụmụ akpa anyị ji elega ya ugwu o ji awụ mbụ ụmụ agbọghọbịa alụma nwaanyị agụma nwa ada ahụ chi na ndị ọgbọ ga-alụọla ejikwana ha akpụ uri ọkwa ya ndị ọgbọ ya ga-akpụ uri ndị ya nwụ na otu ebiri o nwere ike wuru onye ji otu afọ dọ onye ji otu afọ dọ gị onye ji afọ abụọ dọ onye ji afọ abụọ onye gị na ya wụ otu afọ ahụ ka a mụrụ m ha ahụ ndị akpọ ndị ọgbọ abịachi gị hụ na chi ndị ọgbọ ga-alụ mara nwaanyị mere nwaanyị ọbụla mara na mma oge ya ruru ịlụ di ụmụ ahụ ndị dị na-abịara gị chikwa ụlọ gị chega enweghị ichega ibe gị lụma ga alụ oke gị maka ụmụ nwaanyị ejila maka ihe ahụ ụkpara aka dị na ochego ego ma na oge ahụ ndị ahụ bịaga mgbe ahụ ha nwe oge ya oge o kwesịrị ịlụ di ma ndị ahụ bịachara ụmụ onye ọzọ na-abịara ya adịda m aka ụmụmanụ ka ọ ga-enwe ha ụmụmakwana ka ị ga-abịa maka ụzọ ahụ emechiena maka ụmụ anyị ụfọdụ amaghụchi ụwa a na otu nga ọwụkpa ebe taa ka ị gara echi ọkwana ihe megala gị taa nwere ike ime na gị echi mere ndị Igbo ji hajicha ha enwe haji ya n'usoro gị si usoro ahụ ị ga-efu ụzọ gị si usoro ahụ ị ga-enwe ike nwee nrụziaka ebe ị na-eje ma na ihe ọla nwere oge ya na ọ kwara oge ya ọ daa maka nwaanyị ruo ka ọ ga-eji mụọ nwa amụghị nwa ọ na-awụzi nsogbu nwaanyị buga afọ ime buo ya afọ ime buo ọnwa iteghete yawa ọnwa itoolu nwa afọ ahụ nsogbu nọ o nwere ihe mere nwa ha afọ ahụ ọnwụ o kwesịrị ire maka ihe nwaanyị ji apa afọ ime nwa ọnwa itoolu ọ jikwa gị ụkwara oge ya ada nwaanyị ruo oge ọ ga-alụ di alụghị di enwere nsogbu nọ ya hụchi nsogbu shi ke nwaanyị aka ya kwanụchi nsogbu shi aka ndị kwesịrị ịbịala ya dị maka ya kpamchekwuga heri ahụ emeela mee ozugbo ihe niile ala luo ala Igbo enweme onye gachi ebe nsogbu shi ebe nsogbu echi jila anya ebe niile nsogbu gbara anyị gburu ma gburu o shi elu shi ala shi aka dị shi aka ịpa shi ihu shi azụ na-abịa maka ihe niile ala luchana na mere na ejikwa nnafụ ugbu ole eme nwere a ga-eji mechi ya yarị maka anyị nwee ike guzoro otu nga gwọọ Igbo ọrịa anụ Igbo mekwana eji chi wali akpọli obi niile n'ala Igbo ma ọ bụ obi ohi ma ọ bụ obi ụmụnna ma ọ bụ obi obodo ndị ọnọ n'obi niile kwesịrị ikuli ka nwa onwe ike rụkọ ọrụ nwa na ndị eze mmụọ na eze ala rụọ ọrụ maka ihe ha ga-eme alarị mma maka Igbo kwesịrị ịwali ihe niile nwa bekee lalụrụ maka ha okwelalụ ihe ndị ahụ ka ọgbọ anyị rarị ka anyị hapụ ịwọ ebe anyị na-aga ka anyị hapụ ịwọ ahụ emega anyị maka usoro ọchịchị ndị nna anyị hapụrụ wụ ọchịchị ka kacha anyị ibe ya mma mere nwa bekee ji lecha ya ha repọblik ya wụ ọchịchị onye kwuo uche ya akwụkwọ ụwa nwokpu ga anyị gbocha nwa mega demokrasi ya gwụ ọchịchị onye kwuo uche enweghị onye Igbo enweghị olu enweghị onye Igbo a na-anụ olu ya maka mkpa gị ị ga-ekwu aga n'olu gị ihe ọla achọghị ime gịnwa ga-ekwu mgbe ijiri chọcha eji mee ya anakwuchi ya tụle ndị kpuru ejiri kwuo kpa jikwa na hazie tupu ekwuo shikpa aka a ga-eji mee ya onye Igbo ọbụla nwere ihe ọ tinyega n'ọchịchị nwere aka o tinyega nwere ukwu okwuga nwere mbọ ọgbaga n'ọchịchị onye Igbo ọbụla nwere ihe omega nweghị onye nwe ihe omega ọwụ onye akụ ngwa onye achụnta onye ọbụla nwere ihe omegala obodo mekwara dibịa agba afọ nwekwara ihe omegala obodo n'obodo jiri ya ga ịgba afọ ya agba ya na-ana ego onye ọbụla nwere ihe omegala obodo ma ndị azụ ahịa m ekelekwa n'ọzọ ka ụkwa nwanne m nwoke maazị Ihechukwu Anyanwụ ọkwa na Obi Igbo TV ka nnugega achịm Obi ndị Igbo ebe a na-agbasa ozi ebe a na-eji ozi gbasara omenala ọdịnala ntọala nsọala na iwu ala Igbo achịm ọ garịrị nwoke mma ọ garịrị nwaanyị mma mekpokwachi ka onye chiri ya zere achịm ndụ mmiri ndụ azụ chi mmiri akpala maazị anwụrụ chi anyị hụ na echi ọzọ ụmụnne ya gajienụ